Come jugodigi. Okay. Kini menu. Ihe ntakịrị ne asị gịnị ka nwaanyị bute. Ọ dịghị ka ụmụ nwaanyị a na-eweta ihe. Onwe ndị oyibo na-akpọ ya intrinsic value. Okay now. Uru ha nọ n'ime ha. A na-amụ ụmụ nwaanyị with uru niile ha bara. Once ịmụtara nwaanyị ọ bara uru. Biko no. It is entitled. At least it person lives anything. If not in your water for like 2 to 3 weeks. Oh, why ụmụ nwaanyị na-eme nga ụmụ nwoke? Yes. Always you. Oh, why na-eme ụmụ nwoke? Nwoke bịa gị na agbakirikiri gị bute tray gị ịhụkwa ndị mmadụ savụ gị onwe ndị m gara na kenyi m nwaanyị. Yo na ebupụtachi ihe o ji enye di ya nri. Ayu onye bịaga nụ. Just no. See, the man just walk all down like Jesus. Ọ nweghị ihe dị njọ n'inyere di gị nri. Ọ bụrụ na ọ dị gị mma that ị chọrọ ime di gị ka ọ bụrụ Lord and Master. Okay.